Igbo ndị ọma nwe mmadụ na-egugokwa ntị maka akụkọ iri gbara n'elu n'ụbọchị taa. Nke iri, onye ome ejije Onyeka Nwelue agaala n'ọha nta akụkọ ya wee kwuo na Obi Cubana ejigite nke ọbụla maka na ndị nwere ego anaghị egosipụta ya n'ọha nta akụkọ. Ọ gara n'ihu were kwuo ihe dị otu a mgbe o jechara n'ọha nta akụkọ ya wee mee ka anyị mata na onye ọbụla nwere ego ma ọ bụ onye nwere ego inyere mmadụ aka anaghị abịa n'ọha nta akụkọ egosipụta ihe ọbụla o mere ndị mmadụ. Nke itoolu, Monde Eze na Ebonyi steeti aṅụchala mkpụrụ mmiri ma were anya Johnson gaa gbaa akwa dị na mma nnukwu ya ọkụ ma kpụrụkwazie otu ewu mma nnukwu ya dobere ma kụgbue tupu ụmụ okorobịa aka kara aka were n'iwe ya n'ọgbụ. Nke a bịara dịka agha malitegori n'ọtụtụ obodo n'ala Igbo gbasara ọgwụ ike ha na-akpọ mkpụrụ mmiri. Nke asatọ, onye uwe ojii Nnamdi Omoni ekwuola na ha nwụchikọla mmadụ abụọ a na-enyo enyo maka ọnwụ Destiny, nwatakịrị nwoke gbara afọ 10 egburu ma bere ya isi na agụrụkwa ya mgbere afọ. Ihe ọjọọ dị otu a mere n'isi okpo Ikwere Local Government nke dị na mba Rivers State. Nke asaa, Uche Mmadụ Agwụba onye ahụ na-eme ejije okwu ya na-adagbuwam n'ọha nta akụkọ ekwuola n'ọha nta akụkọ ya na dịka Rude Boy na Mr. P jigoro n'ihi ya wee chigha azụ n'otu ha na-akpọ P-Square. Ọ gakwaziri n'ihu si biko wee yọọ ọha na eze ka anyị ghara ichefu na ọtụtụ ekpere ka kwesịkwara ịga ọrụ n'isi mmadụ abụọ a. O mere ka anyị mata nke a dịka Mr. P nakwa Rude Boy bidoro ma na-esonye ibe ha n'ọha nta akụkọ Instagram mana ọtụtụ ọha nta akụkọ ebe ndị ọzọ bụ ebe ha kwụsịrị isonye onwe ha. Nke isii, si Ronaldo ebegbuola onwe ya n'akwa dịka ndị Serbia jiri ọkpụ abụọ asatara naanị otu were merie Portugal were tụrụ ugo na ndị ga-asọmpi egwuregwu World Cup nke ahụ a ga-enwe na mba Qatar. Nke ise, na Ụmụdịọka dị na Dunukọfịa Local Government n'ime Anambra Steeti akwadowegori oke agha ahụ ha kwadowere gboo imegide ọgwụ ike ahụ akpọrọ mkpụrụ mmiri bụ methamphetamine n'aha bekee. Dịka anya bụ ọgwụ ike malitegoro ebibia ọnọdụ ụmụ ikorobịa na ndị nke agbọghọbịa n'ọtụtụ obodo. Ọ bụ nke a mere obodo a jiri wee kwuo na ha amalitela ibu agha wee megide nya bụ ọgwụ ike ha na-akpọ mkpụrụ mmiri. Nke anọ, onye isi nchụaja na Omega Fire Ministry Apostle Johnson Suleman ebuola amụma na Chineke ekpupegoro ya na a ga-awakpo ụgbọala otu onye gọvanọ mana dịka a ga-awakpo nya bụ ụgbọala otu onye gọvanọ na anya bụ gọvanọ ga-ana na nta ụbọchị ahụ a ga-awakpo nya bụ ụgbọala ya kama na enwere ike onwe ndị ga-enweta obere ihe mmerụ ahụ site na nya bụ mwakpo. Nke atọ, Abdulateef onye nke ama dịka Dagana na-anụ nwaanyị abụọ anwụọla dịka ọ gachara ebe ọ kwụrụ nwunye ya nke mbụ ụgwọ ụlọ ma natakwu nwunye ya nke abụọ ka anya na nwoke ọzọ nọ na-egwuri egwu n'elu akwa edina ya. Ọ bụ mgbe ahụ ka o jidere ya bụ nwoke ya na nwunye ya nke abụọ na-enwere obere egwuregwu ma iwe pụrụ nwunye ya nke abụọ o jiri were mma were magbuo Abdulateef. Ọ bụrụ na iko ya nwoke bụ onye nwere onwe ya ma gbapụ ọsọ tupu ndị mmadụ ga-erute. Nke abụọ, Sani Dangote bụ nwanne obele Aliko Dangote anọọla n'ụlọ ọgwụ dị na mba Amerịka were nwụnyụ anya. Nke mbụ n'akụkọ iri gbara n'elu n'ụbọchị nke taa, Blessing CEO ekwuola nke bụ eziokwu na ịbụrụ nwa okorobịa anaghị achọ ihe ndọgasị mgbere afọ maọbụ ihe ga-awa gị isi ka ibiko anwakwana anwa etinye ụkwụ maọbụ ịmanye ọnụ n'ihe gbasara anụm nwaanyị. Ọ gara n'ihu kwuo nke a maka na onye sinyere ji ga-ama na ọ ga-aṅụ mmiri ọkụ na ọ bụ ya mena ịmara na ịbụrụgo nwa ikorobịa tozuru etozu ịnụ nwaanyị kama na ndụ gị achọghị ihe mgbakasị ahụ maọbụ ihe ọbụla ga-adọsasị gị mgbere afọ gị biko dododo nepụ anya n'ihe gbasara anụm nwaanyị. Igbo ndị ọma nwe mmadụ, ọkwa ebe a ka anyị ga-achịkọta ya n'akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke taa. Ana m asị unu na-echetakwa na amaghị ihe gbajiri osisi tụnye na mmiri ebo ya nwenwe. Ọ ka bụrụ isi iche okuku ị na-anụ n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn. Ka emesịanụ.